Ihe na-achị ọ ga-ahapụ gị taa. Mbụ. Agaghị akantị 21 times only. Isa akantị ahụ. Nna ya kwa ọsa akantị ka m gbara gbakwute m. Ọwa akantị 21 n'elu ka akụrụ m aka gụọ m afọ ole. Asa, when I were na you actually like biko. Ele ho. Mba, ele ho si chọrọ ịgwa m na. Ihe abụrụ my fault. Got go dịka ndị ọkachamara bụ ndị pastor. Chukwu and ọgwụ onye tọtara erumere. So ka anyị ga nyocha ịhụna n'ihe ha kwuru na iwe azụ n'abalị okwu gwa even self anasa na agwọ obi n'ime gị. So with all this ha kwuru, ka m ga-esi aga gawakwa ije nwaanyị. Ọkwa na ngazie ije nwaanyị onwuzi ya blame mam biko achọrọ m ka ị gaa ka anapụta gị. Ọ bụ na anapụta dị ka ha chikwu aga m alụzikwa go. Tonga gbagbukwe gị gbagbo pastor. Mgbe ị nọ na-amị m ọnụ pịọm pịọm na-eri m na-akwụ ude. Ịma ahụ na ahụ m agwa kpagbughị m gị. Echighị m azụ. Ya nwụzi ntụrụgbuo ka ị gị bịa gwawa m si pastor sikwa pastor si ma gị ma pastor tonga gbagbukwu unu. Nonsense. Tonga gbagbo m bịa. Yes, tonga gbagbu unu 100 times. Weda go do asa nwaanyị ọma. Biko bịa. Dede, ọ obere ihe o. Seriously. Nta ka m shehu ya onye mụ na ya just kwacha everything na ekwucha ihe niile. Du ntụrụ mgbe ọ chọrọ ibi hụ ezinụlọ m ka ọ bịa sị m na otu pastor sikwara mme ya na njikwere wụrụ ọgba nje dị mami wọta na ụkwụ m na ọgwụ azụ. Masị na oke ebe ga ịma na dịka ya na-agị decide furu onwe ya ya wụrụ he mme na pastor kwuru. So ka ya nọrọ n'onwe ya ka m nọrọ n'onwe m. Dede m lee ma ya ụmụ nje ahịa. What is wrong with all these pastors, all these Nigerian pastors? Huh? The only thing had them it carry from house to house, from home to home. They destroy marriages, now spoils people's family, people's comfort. I guess all these hungry pastors, that grown not so badano. I go now. Open go. Pastor Sayana from house to house. Now I can see destroys the family. They got the fake information. I will never go. Perpetual high lot. Oh, we have a bow. Oh, never go. Elihu no game, make it put a tag on a motor goes on every walker. Young they go take Babeg and Hamoto again and not here. You go run to Gunya Christ. Una na ata hoga ki mo hanan su ko to he la gra hon eli hono na nga mi ya wo lo so no kwesi no na no Chineke ono na vineyard pastor odu kishiba ge gara ara de gabi chibi shu gi buru mkpokoro bible na agari na acho yi na akpari kparikwo onwe go ime onye owu ime hemu na yakwu gi gere ka gele gekwu eli ihe go na onye gekwu na wo de ihe arala respect ko onwe go ndege respect onwe banne mu no go na respect onwe ma what's the problem actually monitoring spirit. He na agagharị n'obodo a ebe ọbụla from ị na-esogharị na monitoring nke mara ama he na-esogharị all these kind of people ndị na-akọ problem from house to house from family to family. This man be monitoring me since mbata n'obodo a na-esogharị na monitoring. What's the problem? Adị m eso onye na-enwe dị ha mere onye na-awa onye na-eso ụzọ nke obe adị m eso onye m na-eso ndị osi ndị lidoro na-apụta mkpụrụ obi go lidoro ka nna mkpụrụ obi go tee tọbata ya n'ala eze your heart is heartless. Isi adị nwoke amma isobe nwoke ma ị ga-ewu onye ara rapụ nwoke maka isi ebe a pụọ rapụ onye aka isi ebe a pụọ mmanwụ ada mma iwere sansan ije ebe niile ụlaga iwe anụ ọzọ ị ga-aga ọkụ mmụọ you will go to hellfire maka agadi hellfire gị kpọm onye ara ị ga-aga hellfire ibekwere m jam ndị bọbara moto gbagbukwa ịṅụ ibekwara na moto ọcha da nwere ị ga-aba gị igbo ọcha katapila kwọrị aṅụ ịṅụtara nwa anọ iti ndị ka m nọ nwetụrụ ude buru ude nso ke rụọ m ahụ buru olive oil livuo m gị were moto gị ime m jam eluigwe ga-eme gị jam mụ na-echarịdị o akwụkwọ nsọ ekwuoli eso onye ọbụla na-ala n'iyi a ga-atụrụ mkpụrụ obi oche n'ihe ha luzga dọọ ya asị m ihe ha ọgwụkwọ na ikposa lekwe ihe na-akụ ọ pụtara na enweghị ndị na-echi n'ụzọ na-agafe ka ọ na ahịa garịdị mma agafekwa echukwu ijukwa chukwu ị na-ajụkwa onwe gị mara ma enwere ndị mejọ
maka na ụdị ihe a ịmakwa na anya m mepere ụbọchị a m mepere nwaanyị m na-eribere mkpụrụ ụbọchị ole ka m nkapa ebe ịhụ ka mmadụ na-asị nene mmadụ na-enu enupụ enehulolu nke adịkwa m egwu maka na ilekwa bred gị anyị ga-ahụkwa na amụkwa otu osi aja ịhụ ya ka nkwa na enwere ka o si aja Pastor Imo. I've achara m ewuru ndị be anyị. Onye nwaanyị obikwe ndụ n'ime ọnụ. Ị mepere shop ọhụrụ nga. Ụmụ ururu ahịa agbachie n'ebe niile. Ịgbalịala. O. Ebe i chiri nweta ego oke Chineke kwasị gị. Amen. Enwere ụmụ ururu ahịa m. Ọ gakwa na-aga? Ọ na-aga. Ọ ga-aga. Ọ ga-aga ịnọ na sited. Gị nọpụtara awụ sited place. Onye ọbụla gafere n'ga ama shop gị ụkwụ gị. Kama ị ga-eme wụ gị mezikwa na su ụzọ m. Maka ọ bụrụ na ị ga-asụ ụzọ m sụkwa ihe ọma. Adị nji imete Chineke bụrụ ihe ọjọọ bụkwasịra gị n'elu ngwa ahịa. Aka gị ga-akwụ ọtọ. Nwunye nnọọ ijikwa nke tara m ahụ n'anya. Pastọ ọwọtụ ụwa dị. Bread ndị ọgọ ole ka ị na-ere? Bread ndị ka nọ ebe a 250 ndị anụ n'azụ wụ 300 ka m na-ere ya. M wetara gị. Eso 250 300 azụgarịkwa m shop gị niile o. Onye ọ ga-awa bread nkata 250 bread m na-azụ ebe ahụ 80 naira ka ị na-ere na kego 250 kego ọgụwa awụ ọhịa. Baịbụl sị enyere anyị n'efu na anyị ga-enye n'efu. Onye n'okwu bread ya rịkọwa onyere ya nwa ndụ. Bread nkata ọ ga-awụ mpụ ebe ọda a na-ajọ m biko pastọ biko even ndị mmadụ were na-eso osisi dị n'ime ndụ m ka m ga-abịa nga gị halie ọnụ ihe elu. M na-ele m anya n'ihu mụ na m uwe onye ozi na-atala m ahụhụ na enidiri ngwa ụlọ ahụ na-ewere seed na-esojilaga m ya n'aka m na-enwe ndụ gị na-akpọrọ m ya 300. Pastọ ọgwọ bred ka ị chiri sị ka nri ọdọ egbe eluigwe gbagbuo na bọsụ abịara m azụ nne ṅụ ele ka bred nkịtụ ka ị ga-asị m na ọwụ 300 iwe onye osi iwe hand rọba ahịa ụmụazị eleti market ka ga-esi ahụ market iche bred nkịtị fụla agwagburu ure shuga wee ga ihe ga-asị m na 300 ndị mbụ na-erere ihe 300 egbukwe azụla ana m ewere bread si oyi gị seed si mgbe m bidoro shop na m bịakwutere gị si gị biga m ego ka ọ na enwere nke i nyere m ka ọ offering ka ọ tit ndị na-ataga na chọọchị ka i wetara m si m were bido shop gị bịa m ga-abịa were ụtụtụ bịa ịkpọtụ m onye amadi ihe were ego gị jema ebe ihe na-azụ 100 naira jee zụma achọ m anụ mere sị gị jema ọwụ maazị bịara na tashi atụbata ngwa ahịa atụ moto atụ ihe ka ịbịa nga atụ chaf kpọsasa bred nga were ego a ga-eji akwagodo ọga ya n'elu ya ga masị ya 300 ndị mbụ riri ahịa egbukwa ọnụ nọ nabata na kraịst ụnụ jọ alaeze Chineke na-abịa ọtụtụ unu kwesịrị iwere onwe unu oke gba mgbọrọgwụ n'ime kraịst nekwe m ote m na ugbe werele m onwe m chọrọ Chineke aja ihe niile pụtaga m n'ime ewe ihe nsọ nye ọla na-adịghị nsọ nwere ọnọdụ n'ime m unu bịa nga anụnọ na-akpa nkata otu unu si egbu ndị mmadụ maka Chineke ala ọnụ ga-ala ụnụ kpọmbaskas kamala nwata ya n'anya chegharịa hafụ enweghị mere nwoke ọhịa m na-ahụ nga ọ ụdị kọstọma m na-ahụ nga akwa ihe m kọwara gị a gwara nga sị gị cheko ihe na-eme gị ma marakwa ma enwere ihe nwe ihe mega m
Isi gba bọọlụ ị na-agba gbakwa tuba nta ya gbawa biko na mgbere Baịbụl ka ị gara n'ihu nwanne m nwoke ka ego obere nwanne m nwoke ka obere biko ihe mmanụ gị pasta biko ya nwanne m ka obere a ga-enyere m ego m ji asụ uwe m pasta oreka biko onye zik ka nna m dazi ka iwe biko were na na-enyecha ego niile nchọwa ego ole ụmụ ahụ tatu naira ihe kootu ndị ụkọchukwu nye na chenji na ndị mbanye chenji na-etisakwa gị oyi unu nwuderekwa nwa ọhụrụ adị ka m akpụrụ oku nọ n'ime grasia kelewenụ Chineke ọnụ na-ebuga m ọnụ taa eweziga na ụda ọnụ m buga ihe m na-eme ọnụ taa ụnụ na-ekwensu na-agbalị ere ọkụ na-eme na-agwa ofe ụmụazị ibe nọ na cities na-ebulala ego ịbịa nga nọgụ na ụmụ ruru ụmụazị na-enwedị isi ụnọ nga agba bọọlụ ụlọ chọọchị eleghị ịbịa ga gbaka bọọlụ ọwara na-agbago ụzọ ara agba makwa
What about I do? What about I do? Asampete. Baby Uncle. Baby yo. Look, baby Urusuga, Urusuga la. Hey, I don't know how much time. There's so many like some like at this bus stop. Nimakwasa cholang na village. Chogging over that, can hatch a person. Sorry, can hatch a help na chacho. I blame no loan. So, Chuka be my damazere me in Homazi, and I jam was at the last bus stop. Kina charem udodeko. When you mean eh? Him Chugagi, Imana. I've been a village. Oh, Boogie was catch a mamma. Only Makagi. Eh? So, not to the Kamalagi, Roy, can I run into things? I run here one by one. Hapchakwa tumru, or Hapchakwa size mana. The young shall grow. Utumana, eh? Akonubam, Kamogologo, Bankarat nebim Ebrem na phone mbola pam Eutona nasa hey baby mo Chineke gyo ka ngwazegi nke wejoku agaga m Russia enela maka nka eselect them na ndị na-aga represent Nigeria na Russia for football World Cup Ima I've been a football, and then was a competition, So I can ask a computer, creating one car. Etinium, ask a computer, creating an ato, etinium, Imacona, Onyegu, Baby, can was a joke, Alma Azula, not Bonimula. I want to come. Ilechreanya, lie front and the back. Obrumua. Kege bare. Chima ajukwala gi. Elu mkpochi hu di ha. Akpochuzi na mdu ihe ozo. Okwina no kam na agwa gi ya. Akpochukwala mdu ihe ozo. Abari ga hanu gi na. Wosi ya kam na agwa gi. Chai. Ishowo de gi mma. Chere no. Gi eleta na ya, line front, lay back. Obrumua. Kam na gi bi so clip ko so clip di na agbara gi bu. Wosi ku ya. Gwenu kam otu shagbaga gi. No, we don't tell him. No. Okay. Isi the young shagorabi. Bam. Oh, hope him. Oh yeah, hope him. The young, Kakeru the young. Okay, grow little by fire by force. Come on, pay your konike. The young shagro. So bad then. He get you go do bere. Keep your grow it too small. Because the young shall grow, meaning it can eat it. Mbitos. Kaimanaze waso. Nonsense. Ta. It's the same number. It's the same number village. What the lens? I am happy that a homie, but not baggy any. Imekonya mwana village. Atapa na David. Asina David to no topical Goliath. Okare umno anya ngodi na hope. Kan get idiot. One bastion kage. A homie. Baga gen kida. Kida tu sar. Imepasir. Apa no bodo Igbo. Amla Mickey Minaj. Na rano. Nda Beyonce si ha. Amla ha na rano. Even this guy na gwa. Ngoye bude jaya. Ti wa sabe disi. Mla ha na rano. Ya par man basir ga gimne more time.
Biggie. Heavy. Dipole. Ana m aga ụlọ gị ugbu a. Ị na-aga ụlọ m? Ọ dịkwa mma? Ana m achọ nwaanyị m ga-alụ. Ị na-achọ nwaanyị ị ga-alụ? You're fit for the position. Nsogbu adị. You fit the position. You fit the position. Mụa fit the position. Chineke kwukwala ha ọjọọ. Ilu ụdị ụbọchị dị ihe ka ewu kwụsị m, ọkụkọ akwụsị m. Hey! Ọ dịghị kpara ịdị ha. Gịnị ka sef? Look, let me tell you. The next time ị ga-akwụsị m n'ụzọ, gbam nonsense, ị ga-akwụsị m n'ụzọ, mee nonsense. M ga-agba gị n'ala ifefe gị. Nonsense. Nwa. Is it because I'm like this? Ngaga Russia. Nga Russia gi. Hotel chicken. Oge mụnụ vam n'anya, oge mụnụ vam n'anya. Mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wele oge mụnụ vam n'anya. Oge mụnụ vam n'anya, oge mụnụ vam n'anya. Mgbe onye nwanyị ga-abịa ọzọ ịkpọrọ anyị ile oge mụnụ vam n'anya. Oge mụnụ vam n'anya, oge mụnụ vam n'anya. Mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wụ ndị nsọ oge vam n'anya. Chegharịanụ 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 ọbịbịa Kraịst nọ n'ọkwa anyị n'ụkwụ. Ọbịbịa ya adịla nso, onye ọbụla chegharịa. Hapụ mmehie, nabata Kraịst, ọ ga-emekwa gị nwa m n'anya. Ịgbanwewo m ndị Naịjirịa, agbanwewo m. Asị m agbanwewo m. Onye na-ezu oshi ịgbanwe nwandọṅụ, gbanwe ndọṅụ wo, tinye ya n'aka nna. Ọkwa ikole nwa agbọghọbịa nke onye na-ezu oshi wo, nwa agbọghọbịa onye yi uwe ojii agagharị. Gbanwe ndụ gị ka ọ dịrị gị mma. Nwa agbọghọbịa gbanwe ndụ gị ka ọ dịrị gị mma. Ahụ m onye ozi ọma dịka John the Baptist esiri wepụta ya ịba n'ime ụwa na-eti mkpu na-anapụtasị ndị eji eji. Ndụ gị nyere ya Kraịst. Nwaanyị ekwesịrị iyi trọsis. Nwaanyị kwesịrị ya pụta ya dị ka nwaanyị. Ọ bụrụ nwaanyị pụta ya yie nwoke, gị yi ga trọsis, ahụ gị niile tapụracha, a na-ahụ mpụra gị, a na-ahụ ndụ gị niile. Ihe niile Chineke patikos ejiri ke ya nọ n'elu ala. Ị kwesịrị ịgbanwe ndụṅụ. Ihe kwagara n'anya, anya ga-adị ka anya ọbọgwụ ma dịka udele. Ya na-aga hụ gị, ya kwa gị isi, ya kwa gị ọdụ, ya kwa gị nke anya, ya mie ha. Ị gị na-eme gị mie ha. N'akwụkwọ ndị ozi wezie so ọsụ na ya bịakwa ya n'akwụkwọ ndị ozi so akwụkwọ n'akwụkwọ wa wee kwuo so na aga ebibi ụwa n'akwụkwọ wee sa n'ime akwụkwọ ka o kwuru ya si na akwụkwọ ga-adịrị ndị na-agụ akwụkwọ. N'akwụkwọ a o nwere onye ọzọ pụrụ ịnapụta gị na-awụdo onye na-enye ndụ. Ọ bụ ya bụ mmalite na ọgwụgwụ. Gị bụ nwata onye na-atụta ihe mmadụ atụtụ ụlọ. Stop tụtụghị. Onye nụrụ okwu Chineke gbaala ya ọsọ. Onye ahụ mgbe ọbụla ọrịa ndụ ọwa ọnwụ ka ya mma. Nye ndụ gị were ndụ gị nyefee olisa dị igwe. Chegharịanụ. Hello. Hey, nne. Hey, nne daalụ o.
Daalụ. Ahụrụ mgbe ị gafee nsogo. Yes. Iwe onye ebe? Ahụ m onye ebe ma amụrụ m n'ụlọ. Echi m echi wee lụ. Onye isi bata n'obodo anya. Echi m echi lọta. Ọ nọkwa gị n'ahụ. Ime onye nwụ? Holo, Amadenge. Oh. I'm a philosophist. Yes, I'm a philosophist. I am going to school. I'm going to courses in them. In fact, what thing now, the whole full of my body full of cross. Yes. I'm making my tango in case I'm going to should try Patrago. I'm the one now. But they be even be take on a cable. Hey, I come in like my name Matthew. Matia Kita, ordering mfe. Bodam Gabiam, Gabatam, Letang. I go to Ilobrelo, you were the companion. Come roll like a companion. It is sure. You just now flat. I'm a companionist. I'm flat is now so bad rock. I got no lie. Is I got? Hey, my God. Lead my ways. Right behind you. All right. Hey! Okay, I was wow! I like it. Hey! Oh! Yeah, who's a bacon? Oh, I got my like, yeah. Man, like it people. Hey, I like it, man. Ask hello. How do you, ma? Oh, we are making. Oh, our business name. I would saw him now. Our business I name him. Oh, also mean I was our go business. I go out. I feel what I don't play a man. Mamma, I got you. All the personal with us. Hey, oh my God. I get one. I'm a gallant babe. Hey! Mama Cynthia. Oh, Cynthia. Cynthia. One cent, there's a percent Ibrana hotel, your nation, what? No, oh, in a Tricia. I go to William. Oh, my, I babble him. I took an nation. I got Mason Makachuku. I don't know, I'm near my courses. Okay. Yes. It's a word. Who don't know the very in a rural environment. About boy, baby, what to go develop? Yes. What to go develop? What to go develop? Yes, I develop. Who don't develop? I'm telling you, I like it. Wow. Damn. Who don't develop? How do you go to develop? Oh. Hey. How do you develop? Who's Zulai? Who's on? In Ujo to Gagi? No. Ujo to Machuku. You go say to Kaigawan? Ngwanaga, lead the way. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.